nwa onye ga-abịa ụwa Chukwuebuka ma bụ ife ukwu mmadụ kego n'ụwa mmadụ ka Chukwu jiri chọọ ụwa mma ọ mụrụ nwa zụba nwa amụta nwa nwa amụta ibe ya ọ bụghị ma nwa aga m abịa ụwa ma bịara ụwa nụọ ma bịara ụwa nụọ Chukwu na-enye nwa Chi na-enye nwa nna biko onye ọbụla nke ya atụbala ime asịrị ana amụrụ nwoke amụrụ nwanyị o ọ bịara ụwa n'ụwa ọ bụ ife mwute na nwanyị tụọla ime mụọ nwa akpa ndị nna dobere nwa ga-eriba ala nwanyị arapụfịa maka ala emeda were mmiri ala efi na mmiri ala ewu wee na-azụ nke ọpụta na ala ama adazi anyị nwanyị mụrụ nwa were mmiri ala gị zụọ nwa na Chukwu edobegoro nwa ife ọ ga-eji kpa agwa ka mmadụ maka ọ na-agba ṅụsịa ma ala efi ma ala ewu ma ala atụrụ emesịa na-asịsị na nwa nke ya yiro nne ya na ọbịa yiro nne ya ya bụ anụ bi n'ọfịa ka o yizuru ka anyị were n'nwayọ oyibo kwuru sio na what goes up must come down nwa bụ ife ukwu n'ezie nwa amaka mma mmadụ ka Chukwu ji chụwa mma aịsị ọmụrụ nwa zụba nwa nwa dị mma onye amụtabere onye ayọba Chukwu na Chukwu anyị adịra awụ nwa bụ onyinye Chukwu nwa ka Chukwu ji chụwa mma nwa bụ ife ukwu ụlọ aka mma n'ụwa
amari bezi yao, Igbo amari bezi yao, kese kuyao. Igbo amari bezi yao, Igbo amari bezi yao, Igbo amari bezi yao, kese kuyao. Igbo wejezi anu bibezi yao, ibe jide mi buwe po, enu wale oko wadio. Mwana marozini mwane ya, none ewute mbu. Yenye marozini yenye ya, none ewute mbu. Mwanye marozini diloro ya, none ewute mbu. Mweka marozini mwenye ya, none ewute mbu. Igwe amari ibezi ya, okesi ekuya n'oku. Yenu agama agbaje n'ebe o, agama agbaje n'ebe o. Yenu agama agbaje n'ebe o, kowe dere mumma. Yenu agama agbaje n'ebe o, agama agbaje n'ebe o. Yenu agama agbaje n'ebe o, kowe dere mumma. Yemenenu no diroma, yemenala no diroma. Ngeju jodare wenenu, ogaga ekwo mume. Ibo solo mmiri lu anigwe, ozosi ana nwuga walele. Ibo solo mmiri lu anigwe, ozosi ana naga anu ya anu. Ọnọdụ ga juru egbe mma, n'iwe na-ewe egbe. Egbe anara ugo nwa ya o, alirine. Egbe anara ugo nwa ya o, egbe anara ugo nwa ya o, egbe anara ugo nwa ya o, asịna ji obodo n'ụwa. Egbe anara ugo nwa ya o, egbe anara ugo nwa ya o, egbe anara ugo nwa ya o, asịna ji obodo n'ụwa. Chukwu nyere anyị anya n'abụ, ka iwe na-afụ ụzọ. Anya fụrụ nke dị mma, ọfụrụ nke dị njọ. Ngozi emife ga-emene n'ụwa mụ ka o si dị. Chukwu nyere anyị ntị n'abụ, ka iwe na-anụ ife. Nke hụrụ nke dị mma, ọfụrụ nke dị njọ. Lelelelelelelelele Chukwu nyere anyị aka n'abụ, ka iwe na-eme ife. Chukwu nyere anyị ukwu n'abụ, ka iwe na-aga ije. Mmadụ chọrọ ibu Chukwu ụzọ n'ụwa okelo. Chukwu nyere anyị ofu ọnụ, ka iwe na-ekwu okwu. Aṅụbiri aka ujue, na ọ na-egbu egbu. Ya ewele ewelukwa, na ọ dị njọ. Ya ewele ewelukwa ya, na-ebute esemokwu.
bezia o. Igbo amari bezia o. Igbo amari bezia o. Onye na nwanne ya yi n'ụwa ma egwu atụnụ ya ewo. Igbo amari bezia o. Igbo amari bezinu ya ọkọ ka esi ekwunu ya ọbụla okwu. Igbo amari bezia o. Egwu mo. Igbo amari bezia o. Chief Osita Ezike nwoke kwuleku kaki no bileda onye kwuleku kaki onye kwuleku o soja no dey die kaki onye kwuleku nkwusi nka ekwukwanu m ọzọ kaki onye kwuleku ọrama no be kwuleku bọọlụ aka m kaki onye kwuleku asịọkụ dakụsa mmadụ na nwa oku na-arụ kaki onye kwuleku ọgwụ oge bụ ụzọ tichapụ nketalia na-arụ kaki onye kwuleku ọ bụ maka gịnị ọkụ na-elele kaki onye kwuleku
Chani polumolumanogому na yomolo. Kaki onye kwule. Kamubulu ụzọ jenu nkeji mu polum. Kaki onye kwule. Obulu nogo polum nwanye emesi anyị edozibe. Kaki onye kwule. Ọramanobo fuchukwu anwe ndozi. Kaki onye kwule. Nwoke na nwanyị manobo fuchukwu anwe ndozi. Kaki onye kwule. Maka echi adela aka n'ọdị nso nwayọ nwayọ ka chi ji eji ọ bụ nwayọ nwayọ ka chi ji efo ka anyị welu n'ehihie chọba ewu ojii maka na chi je na ewu ojii n'itiri ga-abụ ofu asị m ka anyị welu n'ehihie chọba ewu ojii maka na chije na ewu ojii na ọchịchịrị ga-abụ ofu. Egwu a bụ maka ndị na-ajụ ajụjụ. Egwu nke a bụ maka ndị na-ajụ ajụjụ. A na-asị Baịbụl ọkwa mmadụ delu Baịbụl. A na-ajụ enwere onye jiri anya na-abọfu Chukwu. Onye nzuzu ji kwue na Chukwu adịghị n'ụwa bụ mmadụ mete ma nịta isi ya. Okwu ndị a bụ nke mmadụ n'ọba asị. Bịanụ ka yọbanụ Chukwu. Ka yọbanụ Chukwu. Na Jesus Christ Chukwu nwa Chukwu. Ka yọbanụ Chukwu. Ụmụ ụwa ọ bụ onye eme. Ọ bụ onye ka ebu n'isi otu na-enye adị ọcha. Ejighị ego egote ebe ọ na-aga eno. N'eziokwu na adị elebe ọ na-aga eno n'ahịa. Ma Chineke amagonu ndị nke ya. Anyị ewere Chukwu na isi ka anyị keta oke n'ọchịchị nke ya. Echi dị ime echi kpọ nwa n'azụ. Echi dị ime echi kpọ nwa n'azụ. Echi dị ime maka ndị dị ndụ Nkeji botelu Chief Osita Osadebe. Ọ bụrụ ndị na-achị ndị na-akwa ndị ga-abịa ụwa na-abịa ndị ga-anụ ụwa na-ana webe mgbe Chukwu nwa Chukwu na ga-abịa ụwa ọzọ eji ebuka echi dị ime echi kpọ nwa n'azụ. Echi dị ime echi kpọ nwa n'azụ. Echi dị ime maka ndị dị ndụ Nkeji botelu Chief Osita Osadebe.
ọ bụrụ ndị nọchi ndị na-akwa ndị ga-abịa ụwa na-abịa ndị ga-anụ ụwa na-ana weze mgbe Chukwu nwa Chukwu nna ga-abịa ụwa ọzọ ga-eji ebuka bịanụ ka yọbanụ Chukwu n'aha Jizọs Kraịst Chukwu nwa Chukwu ụmụ ụwa ọ bụ onye eme ọ bụ onye ka ebu n'isi otu na-enye adị ọcha ejighị ego egote ebe ọ na-aga eno n'eziokwu na adị elebe ọ na-aga eno n'ahịa ma Chineke amago ọnụ ndị nke ya ka anyị na-ayọ ọnụ Chukwu bọọlụ ise abụrụ ụwa ka o meela anyị ebele onye anyị amamihe zuru oke anyị ewere uwere Chukwu na isi ka anyị keta oke n'ọchịchị nke ya. Igbo n'olu egwu mekenu unu n'olu na-egwu mụ ahụ n'ọbụkọ dịla anyị na mma. Chukwu kele igwe n'ụwa n'oke sigwe ahụ okego n'olu n'Igbo bụ ofu ndị Olise bụrụ ụwa ekesigwe ahụ okego n'olu n'Igbo bụ ofu ndị Igbo n'olu na Igbo ofu ndị olu bụ Igbo bi naanị n'elu nni olu n'Igbo na n'Igbo ofu ndị ahụ ka anyị nwee n'obi nwanne n'ụwa ka anyị na-afụ n'asụsụ anyị na ya n'eziokwu izu ka mma na na-eji ọ bụ asụsụ ka ejiri mara ndị izu ka mma na na-eji ụmụnne m izu ka mma na na-eji izu ka mma na na-eji
Izu kama nene jiyo Obo susu ndi bifeji malundi Kaina kwa susu anyi nanya Ibi na London Ibi na America Ibi na China Kobu India Ebo solo nye yabiri Kaina kwa susu anyi nanya Ani bufundi Ani bufundi Kaimwenu Iwanenu Ani bufundi Ani bufundi Kaimwenu Iwanenu Kanyi malu nanyi bofundi no wao Ibo nolu ayi bofundi Ibo abiao, Ibo imo Ibo bayasa, Kobu Rivers Ibo Anambra, Ibo Enugwe Ibo Eboy, Ibigalao Ibu Akwa Ibom, Kobu Delta Ibu Cross River, Anyi Bofundi Kanyi malu nanyi Bofundi No wow Anyi Bofundi Anyi Bofundi Kaimwenu Biwanenu Anyi Bofundi No wow Anyi Bofundi Kaimwenu Ani bofundi Ani bofundi Kani mani bofundi nuwa Dika ko ejiri nunnie mo be go eji nunnie onani kai wele no ba cho ncha dalme maka na tata bubo obugo maka kota zu anyi maka umu ai demen dalu oluni bo kai weno bi nwanne kai weno bi nwanne Osita di mwana di noge Kaina funa suswanyi naya Oluni bonanyi bofundi Oluni bonanyi bofundi Osita di mwana di noge Nezi okuo izu kamana neji Kaima no bi wane Anyị nwere ndị bụ nnukwu ụdọ na-akpọ enyi. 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 Wekenye ibe nyara na ọ bụ n'okwu ọnụ.
efi na-abụrụ mbụba ọ galarụ n'oke ọfịa anyị nwere ndị bụ nnukwu ụdọ na-akpụ enyi na Professor Kakino Bileda Prince Godwin Ezike anyị si nnewi satu wee bịa ebe gusi wee n'ụwa Igbo kwuru okwu wee si n'ụda dakwu enyi mana anyị nwere ndị bụ nnukwu ụdọ ndị oke ụdọ na-akpụ enyi ndị na-eme ife ji mara obodo ndị na-eme ife ji mara Igbo Prince Godwin Ezike ka anyị jeze n'ihe si n'ifite obodo nne mụrụ mụ ihe si n'ifite obodo ọma na nke Igwe His Royal Highness Igwe Samuel Anayo Chief Obika Ọbara nwa nọ n'obi Eze ọha dị second ọ bụ eze n'ifite ọ dị na nwata bụrụ eze manụ ọra malụ eze ị ga-achịka anyị nka ogologo eze dị gị mma n'isi ị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ ọkpara nwa nọ n'obi na ị ga-achịka anyị nka kedụzi maka Olowu of ezi n'ifite Chief Godwin Ifeanyi aka Olowu ike onye Olowu otu oge nwanne Olowu na nwanne na-adịghị mma Chief Executive Officer Jeko Nigerian Limited n'ala Ibadan ezigbo nwa tata ezigbo nwa nze n'ọzọ na ọ ga-adịrị gị mma onye na-ekwu na onwere ife na-eme n'ụwa kedụzi maka egbe eji eji ọkụ n'ala Igbo Chief Emeka Biara duru omenife of ezi n'ifite egbe eji eji ọkụ n'ezi n'ifite na ọ ga-adịrị gị mma agụmagụnyere ọ bụla onye ilo na-agụ Chief Osita Osadebe Chief Executive Officer St. Polycarp Nigeria Limited akwụdoro eze one of Jakonde na Lagos ezigbo nwa na ọ ga-adịrị gị mma iji n'ikokwe na-akpọ gị mbịa kene Nze Eugene dị Coque Eugene akanite agbata mụ na gị bụ nke mmiri ka anyị jee na nke His Royal Highness Igwe Dr. Kenneth Onyebueke Nnaji Orizu the Third JPE CON Grand Patron
Chairman, Anambra State Council of Traditional Rulers, Eugen, the longest serving monarch in Nigeria today. Igwe na-ejoka Igwe nnukwu ụdọ na-akpụ enyi Igwe nọ n'oche eze nna ya onye eze ka Igbo n'Obosi Igwe esi iwe ka Igwe Obosi ọra zurukwa Igwe nnukwu ụdọ na-akpụ enyi ka anyị jee na be onye ndị mmụọ na-ezi ozi na Ameichi eze ọdịnala Igbo gburugburu Chief Dr. Geburu Igbo nnukwu ụdọ na-akpụ enyi Dr. Patrick Ifeanyi Chukwuba Ebube Chukwu ụzọ Nnewi Nwannu ka dị asọ Diọkpara ezi abụọ nwunye ụba Igbo ụdọ na-akpụ enyi Chief Dr. Sylvester Debe Ọdụmegwu Chukwu Ọbara Christopher Emeka Ọdụmegwu Chukwu Afụ nwelote nna Abụ nwa Nnewi Abụ nwa n'Igbo niile Igbo nnukwu ụdọ na-akpụ enyi Chief Eugene ekesi n'Ojukwu ọdịna nwa Nnewi ana m akpọ gị mbụba afọ ibe ochue Chairman ekesi Group of Companies bụ nnukwu ụdọ na-akpụ enyi Igwe Barrister Dr. M.N. Eze Idu nke abụọ Igbo ukwu so na nnukwu ụdọ na-akpụ enyi Chief Nat Ijeọma Okoye n'ụmụ Ediogekwe Umude Obi Uno Igbo ukwu Napsin Oke Onye na Igbo ukwu Ibu nnukwu ụdọ na-akpụ enyi Prof Godwin Ezike ka ajeze na nke ezi ọgọ bụ chi onye Sa Cosmos ejezi ezobi Chinyere Udofu ezi n'Ibite Chief Executive Officer Commerce Group of Companies the founder Friends of the Poor International non-government charity organization otu na-enyere ụmụ ogbenye aka ụmụ ajadu na-ekene gị ndị enwe nne ndị enwe nna na-ekene gị ụmụ yutu na-eje gị ekene o keruzi maka osodi eme Queen Sophia Ogonna Nwezobi Noble Lady ofu nwanyị koru nwanyị nwanne ji ndị Coque onu mekene gị ji ndị Coque na-akpọ gị ezi nwanne m na ọ ga-adịrị gị mma Eze Okidi na Ameichi Chief Nnọdụmatụchukwu Nọdụfom bụ nnukwu ụdọ na-akpụ enyi Chief Paul Nnaekwe nwanne dị n'ama ọfụ ihe mbọsị ọpịa egbe ọfụ mkwere ọpịa egbe iso na nnukwu ụdọ na-akpụ enyi kanụzienụ m ihe ala obodo eji eme ọnụ ndị bara ọgaranya gboo gboo Chief Paulinus
ukuru nze nwa fenna n'ezie na ụmụ duru n'iyi ala Umbediogu Chief Executive Officer Hotel Tanzania ana m etu gị nwata n'anya okenye n'obi ọ gadịrị gị mma nwakụ na-eti igbo okwu ji ndị Coque na-akpọ gị ka njem na nka ya ka n'ihe ala Chief Matthew Eloka Igwe Mezie Ezike Nnabundowa of Ihala Chief Executive Officer Anaki International Anaki Enterprises Nigeria Limited Ayaka Igbo niile Oda opwe n'Ihala Mr. Godwin Nodum Omifuku one of Ihala Proprietor Greenland International Schools Nihala Nalopo First Vice Chairman Nigerian Football Referees Association Anambra State Council Noka Omifuku Nihala ezigbo enyi m na ọ ga-adịrị gị mma ka mgbamazi anya ọlọkọ bụ agha Chief N. Dr. Ike na mmadụ na-agụ ọlọkọ bụ agha one of Ihala Trado Medicine Healers ọlọkọ baya ọlọkọ baya ọlọkọ baya azụ nwaanyị mazụta ya ọfụma ọ bụrụ nwoke ma bụrụ nwaanyị Senator Stella Odua Adaeze na-eme ọgọ nwa kiri ọzụzọ nwa mụrụ n'obi eze Atanikisi eje bụ nnukwu ụdọ na-agwụ enyi Chief Simon Okeke obodo oyibo Oche Ameichi Chairman Super Royal Hotel na Ameichi iso na nnukwu ụdọ na-agwụ enyi Sajo Atuchukwu onye ọcha bịara n'ala Igbo na Ameichi eselu ụwa ezi nwa eze afọ juru iso na nnukwu ụdọ na-agwụ enyi Prince Kingsley mmadụ na-atụ ezi nwanne Chief Dennis Okoli Ọchịwọ MD Deco Supermarket na Jalingo ụmụ Osungo unu so na nnukwu ụdọ na-agwụ enyi Chief Nicholas Ozulumba akụ ama na ga-akpata nke izizi na Alaba aka ji rekọdụ agbasa ozi ọma aka na rekọdụ n'ụwa niile iji ndị Coque na Prọfesọ Godwin Ezike na-ekene gị Engineer Obi Royce El Fortman Studio Lalo Nisha Ingiji ndị Coque na Prof Godwin Ezike na-ekene gị ebe gwa anyị si bi ụwa na El Fortman Studio Lalo Nisha ndị ọma ọ ga-adịrị unu mma